Chukwu si Chineke, ọ bụ Chukwu n'ezie. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata n'ụka gazuru ụwa niile ka a na-eme nnukwu mmemme ncheta nke ahụ n'ọbara Kristi. Tata ka obodo anyị n'ụwa bụkwazi Amerịka na-emekwazi ụka nna. Ya bụ eji m obi aṅụrị na obi Chineke wee na-asị ndị nna niile Happy Father's Day. Anyị na-ekene Chineke n'isi anyị niile maka ọtụtụ ngọzi ya n'ebe anyị nọ, maka odudu odulu anyị n'izuụka gara aga wedubata anyị n'izuụka ọfụ nke anyị banyere tata. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma dị ya niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-ewelekwazi ndị nna niile na-erunye n'aka Chineke n'ụzọ pụrụ iche, na-ayọ ka Chineke na-edu ha, ka ọ na-agbazili ha, ka ọ na-anọnyelụ ha. Anyị nwekwazịla ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ala runyelu Chineke ebumnobi ndị ahụ niile.
ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile na-emenyela m nke ukwuu site n'echiche na okwu n'omume na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụmụnna m unu rabara m ọsọ bụwa Chukwu anyị ayịyọ ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu. Onyenwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị na ihe ọgbụgba ndụ nke dị ịtụnanya. Biko mee ka anyị na-esegburu ihe omimi dị nsọ nke ahụ n'ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Melkizedek, eze Salem, wetara achịcha na mmanya ebe ọ bụ ụkọchukwu nke Chineke kacha elu. O jiri okwu ndị a gọzie Ebram. Ngọzi nke Chineke kacha elu, onye kere eluigwe n'ụwa, dịrị Ebram. Ngọzi dịrị Chineke kacha elu, onye were ndị iro gị tinye gị n'aka. Ebram nyere Melkizedek onyinye otu ụzọ n'ụzọ 10 n'ihe niile ọ dọtara n'agha. Okwu nke osebrowa. Ịbụ ụkọchukwu ebighị ebi n'usoro nke Melkizedek. Onyenwe anyị gwara nna ukwu, nọdụ ala n'aka nri m wee ruo mgbe m mere ka ndị iro gị bụrụ gị ihe mgbakwasị ụkwụ. Onyenwe anyị ga-esi na Zayọn sepụta mkpara eze ije eme ọgụ, chịba ọchịchị n'etiti ndị iro gị. Site n'ụbọchị a mụrụ gị n'ebube nsọ, ịbụ nwa eze. Amụpụtara m gị dịka igirigi tupu chi ọbụbọ. Onyenwe anyị aṅụọla iyi, mwughachi adịghịkwa ya. Ịbụ ụkọchukwu ebighị ebi n'usoro nke Melkizedek. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ihe m natara n'aka Onyenwe anyị ka m nyefere unu n'aka, nke bụ na abalị ahụ a rara Onyenwe anyị Jesu nye n'aka ndị iro ya, o were achịcha. Mgbe o kelesịrị Chineke ekele, ọ nyawara ya sị, nke a bụ ahụ m nke a na-enye n'ihi unu. Na-emenụ nke a na ncheta nke m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị, iko a bụ iko ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m. Mgbe ọbụla unu na-aṅụ ya, na-emenụ ya na ncheta nke m. N'ihi na mgbe ọbụla
unu na-eri achịcha nke a na-aṅụkwa iko nke a, unu na-ekwusa ọnwụ nke Onyenwe anyị ruo mgbe ọ ga-abịa ọzọ. Okwu nke ose bụrụ ụwa. Ukwe ọma, unu ga na-azaghachi m, Zayọn, too onye nzọpụta gị. Zayọn, too onye nzọpụta gị. Zayọn, too onye nzọpụta gị. Toonu onye eze na onye nche atụrụ, wee n'ukwe bụba na abụ. Toonu ya, too ya, tosienu ya ike. Ọ karịrị otito unu nwere ike inye, otito unu agaghị ezuru ya. Otu ihe pụrụ iche anyị ji eto ya bụ achịcha nke ndụ maka ndị dị ndụ, nke o debere anyị n'ụbọchị taa. N'oriri ikpeazụ ka o ji aka ya nyefee oriri nsọ n'aka ụmụazụ ya, ka a ghara inwe ihe ịrụ ụka ọbụla. Werenụ mkpu ọṅụ tosienu ya ike, werenụ aṅụrị doo ya ebube, were obi ụtọ tie mkpu ọṅụ. Taa bụrụ anyị nnukwu emume. Anyị na-echeta ụbọchị mbụ ahụ mgbe o nyere anyị ihe omimi nke a. N'ihe omimi nke a, eze agba ọhụrụ jiri oriri nsọ hibe iwu ọhụrụ nke melara aja agba ochie. Iwu ọhụrụ anọchiela anya iwu ochie. Eziokwu achọla onyonyo ọsọ, ihe achụsala ọchịchịrị. Ihe ahụ Kristi mere na nri ikpeazụ, ọ bụkwa ya ka anyị na-eme ugbu a. A ga na-eme ya na ncheta nke ya. N'usoro ntọala nsọ, ị kụziri anyị ka anyị ji achụnyere gị aja nke a, achịcha na mmanya nke nzọpụta. Iwu ji onye otu Kristi ọbụla ikwere na achịcha bụ ahụ Kristi na mmanya bụ ọbara Kristi. Uche apụghị ịghọta, anya apụghị ịhụ ya, ma okwukwe gwara anyị na ọ bụ ezie, eziokwu nke si n'igwe. Ọbụbụ achịcha na mmanya ka a hụrụ, kama na ọkpụkpọ nke ọbụla n'ime ha, akara dị egwu zuru n'ime ya. Kristi nọzuru oke na nke ọbụla. Ahụ ya bụ ezigbo ihe oriri, ọbara ya bụ ihe ọṅụṅụ. N'oriri nke ọbụla a natara, Kristi zuru oke n'ebe ọbụla, na-ebughị ọrụ, na-enweghị nkewa. Ihe onye natara ka ibe ya natara. Nnu kwuru nnu dị ka otu onye, ericha ofekwasịrị. Ndị ọma natara ihe ndị ọjọọ natara, ma ọpụpụ ha ọ bụghị otu ihe. Ndị a natara ndụ, ndị ọzọ natara ọnwụ. Ụwa hụrụ ya ka otu oriri ahụ. Ọpụpụ abụghị otu ihe ma ọlị. Ọnwụ jọrọ njọ, ma ndụ mara mma. Arụkwala ụka. Chetakwa na mgbe a nyawara ogbe achịcha ọbụla, Kristi nọzuru n'ibe nke ọbụla. Enweghị ihe ọbụla a na-ekewa Kristi. Anyawa achịcha, anyawaghị Kristi. O zuru oke n'ibe nke ọbụla. O nweghị ihe ebepụrụ na Kristi. Lee achịcha nke ndị mmụọ ọma.
e mere nri nke a ndị nọ n'ije, ezigbo nri nke ụmụ Chukwu, atụpụkwala ya nkịta. Ọ bụ ihe a ka e ziri n'akara mgbe e jiri Aịzik chụọ àjà, mgbe e gburu nwa atụrụ ngabiga na achịcha igwe e nyere nna anyị ha. Sayọn, onye nzọpụta, Jesu, ezigbo nri na onye nche atụrụ, na ebere gị zuo anyị, lekwa anyị, mee ka anyị hụ ihe ọma gị n'ala ndị dị ndụ. Ọ bụ sọ gị ma ihe niile bara uru nke eji azụ anyị n'ụwa nke a, ka anyị rịkọọ bụrụ otu n'igwe, wee keta oke ụmụ n'obodo nsọ Sayọn. Onye nwe anyị kwuru sị, abụ m achịcha dị ndụ nke si n'igwe gbadata. Onye ọbụla riri achịcha nke a ga-adị ndụ ebighị ebi. Onye nwe anyị nọ n'elu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luka dere. Jesu nara igwe mmadụ ahụ nke ọma, gwa ha okwu maka alaeze Chineke. Ọ gwọkwara ndị niile ọ dị mkpa ka emee ka ahụ dị ha ike. Mgbe chi malitere iji, ụmụazụ ya 12 ahụ wee bịakwute ya sị, zilaa igwe mmadụ ndị a ka ha gaa n'ime obodo nta niile na ebe niile mmadụ bi n'ala ubi dị gburugburu, chọta ihe oriri na ebe ha ga-edina n'abalị, n'ihi na ndị mmadụ ebi n'ebe a anyị nọ. Ma Jesu sịrị ha, unu onwe unu chọrọnụ ha nri ha ga-eri. Ha wee zaa sị, ihe anyị nwere ebe a bụ naanị ogbe achịcha 5 na azụ nta 2. Ị chọrọ ka anyị gaa zụta ihe oriri ga-ezu mmadụ niile ndị a? Ndị mmadụ n'ebe ahụ ruru puku mmadụ 5. Jesu wee sị ụmụazụ ya, gwanụ ha ka ha nọdụ ala. Keenụ ha ka ha nọdụ n'igwe n'igwe, 10 mmadụ 5. Ụmụazụ wee mee otu ahụ, wee mee ka ha niile nọdụ ala. Jesu wee nara ogbe achịcha 5 na azụ nta 2, n'anya n'eluigwe, gọzie ha, nyawa ha, nye ụmụazụ ya ka ha kesara igwe mmadụ ahụ. Ha niile wee rie rijuo afọ,
ụmụazụ ya tụtụkọrọ iberibe fọdụrụnụ wee tụtụọ jụọ nkata 12. Oziọma nke Osebụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike. Tata ụka na-eri nnukwu oriri abụọ. Nke mbụ bụ na a na-echeta ndị nna. Nke abụọ bụ na a na-emekwazi nnukwu mmemme ụka ji welu bili bụ arụ n'ọbara Kristi, ya bụ aja Mass anyị na-achụ mgbe niile. Ya bụ anyị ga-ebido obele na nke ndị nna. Ndị nna papa. Unu afụgonu ka ihe si adị na mgbe nke ndị nne, sọ ndị nne nwe ụbọchị. Elu nke ndị nna atụwanyela anyị arụ n'ọbara Kristi. So that ọ bụrụ na anyị ekwuru okwu arụ n'ọbara Kristi, anyị achọba Jesu okwu. Mana ọ ga-adịcha mma. Ọ ga-adịcha mma. Ọ ga-adịcha mma. Mana amaka ọ dị ka asị nka nkene ndị nna niile. Maka na ọ ngwele si na onye lile nụọ ji si na ya daa. Ọ bụ na etoro ya, o megene o too onwe ya. Ya bụ, ana m eto unu niile na ọ dịrị ofele. Onye si na ọ dị ofere ya jee nwa. So ụmụ nwaanyị unu si na ọ dị ofele ịbụ onye nna, menụ gịnị nwanụ. Ya bụ, ana m ekene Chineke n'isi unu niile n'ofu n'ofu maka nnukwu ọlụ unu na-alụ n'ezinụlọ, maka nnukwu ihe unu welu n'aka Chineke iji welu solu Chineke n'ike wapụta mmadụ. Ya bụ ihe ominu bụ na unu so na Chineke, maka na Chineke nyere unu nya bụ ikike si unu jenu ka unu mụbaa, ka unu nyeli aka n'ike wapụta mmadụ. Unu welukwanụ nnukwu ọnọdụ ahụ ngwa nene ụmụntakịrị juru n'ụlọ ụka anụnwa. This is creation. Chineke si n'aka unu wee na-alụ nnukwu ọlụ dị ebube. Ana ọ bụrụ sọ ọ na-alụ nnukwu ọlụ dị ebube site n'ịmụpụta, maka na ndị Igbo si ọmụnụ ya mee gịnị, na ọ bụrụkwa onye mụọ ọ gbafere ọsọ, na onye mụọ ya mee gịnị, ya zụa. Anụnụ wekwuru ọnọdụ ahụ na-azụ na-agbani oke ike ụnụra. Ya bụ, ana m ekene unu niile na-asị ka Chineke gọzie unu niile n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Na-asịkwanụ enwekwanụ ndị nna ụmụ ha na-eseso okwu. If you have any problem with your father, today is the day of reconciliation. If you have any grievance against your father, no matter how it is, today is a day of reconciliation. Because you cannot carry on with that grievance. Because if there is no father, there is no you. If you don't have a father, you can never exist. So your existence is dependent upon that man who took it up by the grace of God to create you by the help of God. And so if for some reasons you feel that your father has not done all you expected or the way you want your father to act in your life, and for that reason you've been holding some grievances against your father, this is a time of reconciliation. It's a time of dropping every grievance
and then reconnect with your Father. I know sometimes, being human beings, we can get upset. Myself, there was a time I was very upset with my dad. And why was I upset? You know, mothers have a way of turning things around. So my dad got my mom upset. And my mom expressed her anger, which I think was right. So I tried to express, Daddy, this is not right. You shouldn't do this. And because I'm already grown, so I should tell him to sit down sometimes. So, but when I told him to sit down, he said, he looked at me and felt like, where are you even coming from? Who are you? So I said, no, it doesn't matter who I am. At this time, sit down. He got very upset, I got very upset. But to tell you the truth, I was angry with him to an extent that I call him virtually every week, and he calls like every now and then. Then he was very healthy, he was sound. He calls every now and then. I call him as often as I can. But because he got me very upset, I decided not to call him, and he felt I approached it wrongly. So he decided not to talk to me. But I knew in the deepest of his heart that he was in pains that we've not spoken for a while. And I kept it for a long time, almost about 4 to 5 months. Very unfortunate. Yeah, that's why I'm giving testimony, so that we change. So I kept it for almost 4 to 5 months. I decided not to call him on the phone. And being the Lord he thinks he is, he decided not to call me too. But I knew in my house that I'm his beloved, no matter the way you look at it. He loves me even more than my mom, which I knew, and he expresses it when I was growing up. So one day I spoke to myself. I knew I was doing something wrong. So one day I decided to put up a call across. And as soon as the phone rang, he picked it like he was waiting for that call. And the way we spoke, you would never know that he was upset with me at all. He didn't even start with whatever was wrong or why he was angry. He didn't even start. He wanted to know how I was doing. And that was when I saw the love of a father. That he loves me without me, but still wants me to submit to him because he remains the father of the house. So if for some reasons you are very upset with your dad for whatever reason it is, I want you to speak about that after Mass. When you get home, eat your food, drink your drink, have your merriment. After that, have a family reconciliation. Tell your father what you think and how you think he's not doing what you want, the way you want it. And probably he may give you the reasons why he does or acts the way he acts. He may even explain it better for you so that you can understand why he does it the way. Because sometimes being a child, you may not even understand the higher reason why he behaves or speaks or acts the way he does. So today is the day of fathers, and it's a day of reconciliation. It's a day of family reunion. And so I encourage all the fathers, please connect again with your family. Your family is your base. Without your family, there is no you, no matter the way you pretend about it. I've seen a lady sometime in my church. She goes about telling every other lady, oh, I'm a very happy, I'm a happy single lady. She says it comfortably. And so some ladies who were young were also thinking that being single with children and kicking your husband out makes you happier as a woman. And she sells that to them. And they were believing. For some reasons, one day, I had a discussions with her. And within that discussion, I saw
the innermost part of her heart that she was one of the most unhappy person in my church. But she was pretending to every lady around that she's the happiest single woman, that since she left her husband, her life has become full. But her life was more empty. And so, it is a day of reconciliation. Reconcile your homes, connect back. And me kwukwe na ekwusi ike, anya abụrụ ndị ọcha, abụ ndị Igbo. Anyị Igbo nwe ka ha si eme ihe. Ka arapụ ndị ọcha, ihe anyị bịabala America bụ ka ọ dịla anyị mma. Anyị abịara America ka anyị mụta etu ndị ọcha si eme n'ezinụlọ ha. Ihe anyị bịara bụ ka anyị nye ụmụ anyị nri, ka anyị zụọ ụmụ anyị n'akwụkwọ, ka ha nwee better life. Arụ yaba anyị eju n'ọgwụ, aga ugwu anyị egote nwuo nri, anyị eme ụmụ anyị ezinụlọ anyị adịkọ n'ofu. Ọ ihe anyị bịara America. Ihe anyị bịara America abụrụ ka anyị claim ba right. Nwoke a na-claim right, nwaanyị a na-claim right. Ọ bụrụ ya ka anyị bịara obodo a. Ihe anyị bịara America abụrụ ka nwaanyị zụba nwoke nri, nwoke dị nazi anyị na-alarụ ụla. Ọ bụrụ ya ka anyị bịara obodo a. Ahụ ndị Igbo, nwoke bụrụ nwoke, nwaanyị bụrụ nwaanyị. Nwoke abụna nwaanyị, nwaanyị abụna nwoke. Chineke kelee onye ọbụla n'ọnọdụ nke onye luo ya na alụ nke. Mana ọ bụrụkwanụ na nwaanyị ka Chineke ka agọzi, ya nyelu di ya aka. Ọ bụrụkwanụ na nwoke ka Chineke ka agọzi, ya nyelu nwunye ya aka. Ịfụnanya ka anyị chọrọ. United we stand, divided we fall. Amen. Abịa na ihe olili anyị na-eme tata Corpus Christi. Corpus Christi bụ olili arụ n'ọbara Jesu. Anọ m na-eche ụnyaahụ mgbe m na-reflect on the body and blood of Christ, ya na ụka anyị na-abịa. M wee jụọ onwe m na gịnị ka m nọdụ na seminary wee mee for 17 years. Because I was in the seminary for 17 years learning to be a priest. M wee fụ na sọsọ ọlụ m na-alụ kalicha as father, because na my own parish enwe m staff. I have about 4 of them that I pay. And they do most of the running around. They write most of the projects. All I do is sign, instruct, direct, that's it. That the only job I do, and I do sincerely, is to celebrate Mass. When I do so, when I'm going to 17 years. In that meditation, when I say, now, but just now, that there is something deeper than that, because even the best doctor in the world, Nona College, 6 years. Lawyers, Nona College, 5 years. But to be a priest, okay, after secondary school, you stay in the college for 11 years, studying to be a priest after secondary school. So, Keduzi Hobo, apart from Mass, that what it means is that priesthood is not just a profession, but it's a vocation. And it's a vocation because Chineke nyeluginuku privilege Igbo data Jesu n'altar. Igbo data Jesu n'altar. Ose nara nunka rienu ya unu niile. Oda se na Jesu si anyị ka anyị nalu Jesu lie. At the time of the sacrifice, the priest becomes Christ. And then offer the sacrifice as Christ did. And then after the sacrifice, gini ka ọ na-eme? Odobere ya n'ana. Ofekwa ha ahụ ọ gọziri ofufe site n'isebuli ana. O mechakwa owenye iko, ọ sị, take this, all of you, and drink from it. O kwuchaa ya, odobie osekpuola ya. This is the highest prayer for Catholics. Mass.
And that's why na onye bịala ụka ama ejie na-egwu egwu. And that's why o ji dịkwazị mma ịchọ ịbịa ụka, ịbịa ụka n'oge. Ịnọdụ n'ụlọ ụka eme n'afa na nwa na mmụọ nsọ. That's when mass starts. And then ọgwụ na banu misa agwụsigo, onye ọbụla asị Chineke ekene dịlịa for blessing us today. This is the high point of our celebration. And kedu onye a na-anata Jesu? Sometimes I get baffled. I've done so na-adịkarị na Igbo Mass, but sometimes you see it in other churches. Ị ga-afụ mmadụ ebe ọ na-abịa ịnata ili nsọ, ọ na-achọsọ ndị ọ na-ekene ekene. Ịkpachala onye a emụla amụ wee na-abịa receive Christ. What it means is na onye ahụ aghọtara ebe ọ na-eje. Maka na onye na-abịa ịnalụ Jesu must be composed if we understand the power of the Eucharist. Must be composed. Na-eme meditation, na-ekpe ekpele, na-asị Chineke, I am coming to receive you, bless me. They don't receive si ya oji nwayọ jee n'ochie. Sometimes ị ga-afụ, I'm not common here, but sometimes in some churches, ị ga-afụ inyesia mmadụ olili nsọ, o weli ejebe n'ochie. Mfu onye ji ejebe n'ochie, a ma achụghị ọsọ. Agaghị eji wee chụghị ọsọ bụ, Jesu apịagbuo m. Because I won't leave you. Because anything he may with the sacred species. And that's why ejire egwu on onye nyeloli o shift to olie ya ojiwayo meditatively genochie. Ojenochie, you kneel down and welcome Jesus into your heart. Igbo the history of early church. Igafo where the Eucharist has been used to perform so much miracles. One radically conversant in my mind always is miracle Saint Anthony of Padua. Jolili Soweme. If you want to read his history, Saint Anthony of Padua. And one of the things he did was, at the time Anthony was preaching to the people of Padua, Anthony is not from Padua, but they sent Dilia because he's a missionary. We sent there in Obodo Padua to preach the word of God. Manambobata na Padua, Bunandi Padua were pagans. They don't listen to nothing. I am challenging you. Na Chineke no one na gozi no altar is so sacred, and that is Jesus Christ. Anthony said, whatever you want me to do to show you the sacredness of the sacred species, as a way, okay, that we can put a contest. Let there be a contest. Contest ahubu. Naga starve a horse for 3 days. No food, no water, nothing. Then I starve for this horse for 3 days. Then after 3 days, I will put a horse, and then they will get the best food for the horse. Dobe. Then they will look the monstrance. Can you give benediction? Edobie. Kamaluzia, my horse wa geje na ni ko geje ku Jesu. Anthony sia, I agree. Onye obodo abanye ekpele. The Oluo eze okwo the Padua niile, they went to a theater. And what it means is, if Anthony fails, his head is gone. Just like in the time of Elijah. If Elijah had failed during the contest with the prophet of Baals, he would have gone. Olubosi ahụ, Anthony blew monstrance in Odo. A dobeni horse. They will unlock what the horse that was so hungry for 3 days without food, without water. Then horse said, Jelonabia. Of course, onyago nago. Kerebanya nano. Nani. Horse naga Anthony gasin na Chineke zọpụta kwomta. Managin neme. Horse agagide. Funya, for some reasons, he was attracted by Anthony where he was. Or changed his direction and went straight to that place. Turn where the front legs genuflect here before the Blessed Sacrament. The whole Padua went uproar. The whole theater broke into pieces.
Then after that, then the horse headed straight to the foot. That was how Anthony was able to convert the people of Padua. And that was how the people of Padua became Catholics. Because at that contest, the king said, "Nenworozi chi ọzọ ga-efe na Padua apart from chi nke Anthony." If you go through the history, you will see na ihe anyị na-eme ebe a bụ ihe mmụọ. Ihe anyị na-eme bụ ihe mmụọ. Maka na onye anyị na-achụla aja bụ onye mmụọ. Ị nwere ike ije na some religious denominations. For Catholics, ihe ha nwere bụ ihe a na-akpọ transubstantiation. Other churches, ihe ha na-enwe bụ consubstantiation. Now, transubstantiation bụ that the substance is transformed from bread to body. That the wine is transformed from ordinary wine into blood of Christ. And that's why if you go to the Anglican churches and all that, because what they do is just memory. But we are not doing memory. We are bringing down Jesus. And that's why even the smallest particle doesn't drop on the floor. Because the smallest particle is still Christ. You pick everything. You pick everything. Tabernacle. And that's why every church in Bata, I get walk. You have what they signify, now Jesus no remember the light of the world. Every church, the light of the world. We have all it takes. Away for Catholic China, and you will all it takes. Come on, every problem na God has blessed your hands. You have so much power. I will continue to say that you have so much power in your hands. And you have so much power in your tongue. And all you need is to invoke that name. He is there. He stands by you. He listens to you. Just continue. Sometimes you feel, I have said, continue saying it. Makanonye na agwa adechinte. An masika mala Chineke anyị du anyị niile. Ka Jesus in the Eucharist continue to bless our homes, continue to bless our aspirations, and heal our illnesses through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ emeghị eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee edo, onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Mary, site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, agha kpọgbuo ya n'obe n'ihe n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu, na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na Mmụọ Nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-eseburu n'etokọdụ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik,
ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-adị ndụ. Amen. Ekpere nke ndị kwọnụ mmadụ ịtọ du anyị na ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-achọ ibulu ọnọdụ anyị na atụmatụ anyị niile na-ebutere gị, wee na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Ka anyị runatazie isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị, Jizọs. Were anyị ihe dị gị mma, enye gị ndụ m, biko were ya m ihe dị gị mma, Jizọs. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị na-ewelukwazi ndị nna anyị n'ụzọ pụrụ iche na-etinye gị n'aka, wee na-ayọ ngọzi gị n'isi ha niile n'ofu n'ofu. Gọzie ọpụpụ ha, gọzie mbata ha, gọzie ezinụlọ ha dị iche iche, ndị nọkwa nna ya n'ime ha, were arụ ike gị chọọ ha mma. Gọzikwezi anyị niile gbakọtala ọnụ ebe a, ka aja nke anyị na-erunyere gị bụrụ aja nsure ọkụ, aja gị bụ Chineke ga-anabata site na Kristi onye nwe anyị.
Yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke jikere na ịnara nọ. Onyenwe anyị, nna dị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị na-ehunyere gị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị na onyelu nọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị. Ya bụ ezi ụkọchukwu dị ebebe, onye dowere emume aja nke a dị ọgbụ, o nyere gị onwe ya ka ọ bụrụ ihe ejiri chụọ aja nzọpụta. Bịa maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya, ka anyị site n'ịnata achịcha ndụ na emume nke a dị asọ gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịaghachi ọzọ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebego oge niile na-asị
anyị arịọ ka ite onyinye ndị a nsọ terufata na mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele n'otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ụlọ nke a bụ arụ nke a ga-eduru nye maka ụlọ. otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wegara ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụtara anyị anyị na-arịọ gị osebụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ụmụnne m na Kristi, lenụ nwa atụrụ nke Chukwu, lenụ onye ahụ na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. Oh
sacrament most holy, ka anyị yọọ ayịyọ. Onyenwe anyị, isitena n'oriri ahụ n'ọbara gị nke dị oke ọnụ anyị na-anata n'ụwa na-egosi anyị akara nke dị ụtọ gị, biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebighị ebi nke ịbụ Chukwu nke ịbụ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ndị nna papa. Ndị nna papa. Fada kwefu na ihe a na-ada jaga jaga. Enwekwa ka ọ si ada. Ndị nna papa. Na nsokwa maka na ọmụ na-eme advance ka ọ nọọ ihe a na-azazi. Ideji ụnọ ka anyị na-aza. Asị ndị nna papa unu etie ideji ụnọ. Ndị nna papa. Ọkwa fada kọwasịala ya unu chefuzikwa. Biko